onye ga-ayị chọrọ ile ego ka ị na-achọ inye advice, ma ndị ka ịpụta ile oge na-achọ join ha. Agwala gị chụba aka oge na-achọ Justina, oge men na-ewere update ka na-achọ consider. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-anụnwu ọlụ ndị guy, ị ga-edeliva nwaza, ị ga-atọ ọnụli mgbadamaga. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-alụnwu ọlụ ndị guy. Onye na-eme unu na unu na-ehi ụra too much. See your guy, you come collect, you come dey shout guy, you too much. You too self won't collect, but no one stress yourself too much. Now your guy don't buy Benz, you come dey ask and down how much. Time no dey, oh yeah, come on, concentrate. You know you won't follow your guys, them they jubilate. Abi you won't make your man she come here, they frustrate. With that kind money, we find guests, they lubricate for. Whether one or gonna, akabo, manezi okuna. Makani chie gapaga kanone, sene da chungwan. Chai, chimana zaga you choli lego kina chinya device. Mandika iputilo gina chi join ha. Agwala gị chụba aka oge na-achọ Justina, oge men na-ewere update ka na-achọ consider. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-anụnwu ọlụ ndị guy, ị ga-edeliva nwaza, ị ga-atọ ọnụli mgbadamaga. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-alụnwu ọlụ ndị guy, ị ga-emenwu ihe ndị guy, mana eche ị nọ n'oche ndị guy. Ndị guy pụta ilo n'abalị solo ha n'azụ iriwe ego ndị guy. Onye guy yirishi iwe gị ka inyewa advice ka itewe ego ishi die. Ijiga ego ndị guy solo ndị guy na-akpụ ori bute ego dị 5. Ọ bụ ịnụ pakịa ana m agba gị o pakịa. Old English atụ n'ọba na-erizi ego ndị guy. Ochukwu igwe bọsụ m n'elu ụwa iwe onye isi ndị guy. Ifeọma obi dị ya lọlụ uche nwanyị nwere ego ndị guy. Evangel ambassador nwoke kwụ ọtọ na-erizi ego ndị guy. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-alụnwu ọlụ ndị guy, ị ga-edeliva nwaza, ị ga-atọ ọnụli mgbadamaga. Ị ga-emenwu ihe ndị guy, ị ga-alụnwu ọlụ ndị guy.